egwu nke awụ mmiri chukwu akpọ m ọkụ adaghị nwanyị edo mma nwanyị agwasị nsị ebido igbo egwu ka ndị ebido gbobeghị ọnụ ka ịma ma ya elie ọgọmọ iju atụsi ma na-eme ha yari ọmọ iju atụsi ma na-eme ha yari ma na-eme ha yari ọ dịgị ebe aha ya mụ ebe aha ya mụ
Aga kawra mara jana yoke ewe. Anazia. Jehova dị egwu. Akari ugbo kote. Usano bụ ọmụ nwanne m. Usano bụ. Ka anyị kelee Jehova n'ihi na ọ dị mma. Okwu. Ọ ka ọ dị ụmụ nwanne m. 2000 kedu ibe anyị mere ka 99 bro 2019 2020 2020 agafego anyị bata na 2021 ọ bụrụ na ị nọ ebe a na-edu ezigbo ndụ Konak for Jehova. Konak. Abalaka Zapom. Jehova Bodogu my dendo. I babu enwo I na. Enweghị ihe ga-emu Jesus name. Amen. Business na-eme. Ọ ga na-agaru n'ole si n'ezu ori ise. Sori ka ị ga na-ezu na-agba na-aga. Ọ dịghị na-ekpere anyị onye ọbụla zuru ori n'ebe a Holy Ghost fire kwụsị ori na-enwere oke kwụsị ori ezuzine ọ ga-eji because of mụọ kwụsị ori ezuzine onye nwe ihe ahụ ị na-ezuru tara ahụhụ wee kpata ya dobe ọfụ iwe ebe wee mepụ ya Chukwu mmipụ ndụ gị ma like ya ọ dịrọ mma Chukwu mmịa ndụ wepụ n'aka n'ori ndị ọzọ bụ onye na-enye poison arata m onye ori na nke inye poison aga mgbe onye ori na ọdịdọ ma poison mapụ ọsọ onye ọbụla na-ebe a na-enye poison Holy Ghost fire test onye nnukwu ọ bụrụ na ọnwụ ụdịwo mma nwụọ wee beri aza na-enye m ọdụ mma ọ bụrụ na ọ dịza mma enyewe ndị mmadụ poison mana ọ bụrụ na ọ dịrọ mma enyezina onye aka ọrụ ya bụ ịkpọga ndị mmadụ polisi kpọ n'oge ndị mmadụ arrest kpọrọ ya polisi nwere ome onye abụ ada ọgụgụ ma oligofe ya eje n'isi ya mba wepụ oligofe ya anyị yi Chineke wee na-akpa ewu wepụ aka na trọbụl wepụ aka na trọbụl maka trọbụl nke ga-abịara ụbịa ka e wee nwee ike nwee onye ga-abịa kwụnyere gị ise iwe ọbụla akpọrọ aja ife wepụ aka na ya ọmụọbụ ikpe mkpọ gị ọkọ dịka ọjọgara ịgba na n'ọrụ ihe ka nwaanyị Igbo gburu mgbọrọgara anyị jara na original gburu Adamala ike aja ife izu ori adọka mmezu ya in Jesus name amen ya maka inye poison si ebutere n'ihe mbute si combine na oligofe ya na thunder ọ bụrụ na ị na-ebe anyị na-enye poison ọ bụrụ na ị na-enye poison ọgwa ngosi mụkpọ ọ bụrụ na ị na-ebe ọ bụrụ na ị na-eke poison biko kechie ya eto jiri ebe kechie ya tinye na biko maka inwe ike ime mistake nye onye ofu na ma ọ gị na-ede poison ọ nwụọ ọ dịrọ mma wepụ poison kedu ife ọzọ onye okwu na oge onye na-achọ trọbụl echuzo onye trọbụl na onye poison echuzo onye trọbụl ọ bụrụ na ịnụ ọgụ na-adịghị mma na ị na-ala ike ịnụ ọgụ every time ị na-anụ ọgụ every time ị na-anụ ọgụ ị na-anụ ọgụ ya ga-enwe nne n'ebe a kpụ pawa maịkị ka ọ jakọba ya ọnụ every time ị na-anụ ọgụ every time ị na-anụ ọgụ ifubeghị ezigbo candidate ga-enye gị ọgụ ilu zuo ofu eze ma eze na-abụ then poison emechi ya today in Jesus name amen
ndị marụ mma nwoke na ndị marụ mma nwaanyị n'ebe a Chukwu gozie unu. Chukwu gozie unu fọ ịma mma. Nwanne m ịdị mma ma anyị Chineke gere ọfụma ịdị mma ihu dị oke kọlọ dị oke aka dị oke maazị ajọmpụ dị elu mgbe ọkpalụ dị oke mana enwezikwara ihe ndị ọzọ igwere na-adịghị mma mụnwa na onwe m enweghị mgbe m butere okwu nwa n'ebe m nọ adịbe nzu ezu ọbụla nwere prọpati onwe mụnwa adịghị ekwu okwu nwa n'ebe m nwa nọ mgbe mama m ụwa asa ipu nne m bilo n'ọhafọfọ onye ọcha nna m topụrụ ogologo ma oge na-eji ya asị m akpasị m nwa ụta asịsị ibe mgbe m belele the product ebe ị na-ekpatakọ akpata na-achọzi ihu mama m ama na-achọ mama mara mma na-achọ ya n'ihu chọọ eluju ala na-achọzi ego papa m na-achọzi ego papa m chọgide afọ ogologo ebe ọzọ mụnwacha mburu afọ ọgbọgbọ maka nwa mburu afọ dobe
Somebody got 200 pounds. I don't get to the mama.
Oh,